n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke isii n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị runata n'isi ala rụnyere Chineke ebumnobi ndị ahụ niile. Ezinụlọ ọ na-aga Fred na-ekenekwazi Chineke, na-ayọ ngọzi ya n'isi Fred ọ na-aga. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site na mmehie m nke kasịrị ukwuu, nye ka m na-ayọ Maria dị ngọzi, Virgin ọkwụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụ ụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Chineke nna anyị, ndị ji ezi obi na-efe gị ofufe, ndị ji ezi obi na eziokwu efe gị ka ị were ka ndị nke gị, biko nye anyị amara gị ka anyị na-ebi ndụ ahụ nke na-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Leviticus. Onye nwe anyị gwara Moses na Aaron okwu sị, onwe onye ọbụla nwere etuto maọbụ ọnya maọbụ dị etuto tụrụ agwa, a ga-akpọku ya aha. A sị ọ dị ka ọnya ekpenta, a ga-akpọta ya n'ihu onye nchụaja bụ Aaron, maọbụ n'ihu otu n'ime ndị nchụaja si n'agbụrụ ya. Ọ bụrụ na onye ahụ bụ onye ekpenta na onye rụrụ arụ, ọ bụ onye nchụaja ahụ ga-ekwupụta na ọ rụrụ arụ maka ihe onye ekpenta nke o bu n'isi. Onye ahụ bụ onye ekpenta ga na-eyi nkirika uwe, bịakwa gbara isi oghe. Ọ ga-afụchi ahụ ọnụ ya na na-eti mkpu sị, onye rụrụ arụ, onye rụrụ arụ. Oge niile o bu onye ekpenta ahụ n'ahụ, ọ ga na-ekwupụta na ya rụrụ arụ, n'ihi na ọ bụ ezie na ọ rụrụ arụ. Ọ ga-ebi iche, ọ ga-ewu ebe obibi ya n'azụ, o were dịpụrụ onwe ya iche n'ebe ndị ọzọ bi. Okwu nke osebrụ ụwa. Onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mkpa, i wee nye m uju aṅụrị nke nzọpụta. Onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mkpa, i wee nye m uju aṅụrị nke nzọpụta. Ngọzi dịrị onye ewepụrụ mmehie ya, onye akpọchiri njọ ya. Ngọzi dịrị onye nwe anyị na-agụghịrị njọ, onye na-ebughị aghụghọ ọbụla n'obi. Mgbe ahụ ka m mere ka ị mara njọ m, ezoghị m njọ m ọbụla. Ekwuru m sị, ekwupụtara m onye nwe anyị njọ m, i wee wepụ ajọ omume m. Unu bụ ndị ezi omume, ṅụrịa na ọṅụ n'onye nwe anyị. Unu bụ ndị obi ha ziri ezi, welitenụ elu unu elu.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint. Ihe ọbụla unu na-eme, ma ọ bụ oriri ma ọ bụ ọṅụṅụ, na-emenụ ha niile ka e wee nye Chineke otuto. Unu emejọla ndị Juu ma ọ bụ ndị Grik ma ọ bụ nzukọ Chineke. Na-emenụ otu m si eme. Ana m agba mbọ ime ihe ga-atọ mmadụ niile ụtọ n'ihe ọbụla m na-eme. Adịghị m achọ nke naanị m, kama ọ dị mma nke mmadụ niile, ka e wee zọpụta ha. Na-eṅominu m otu m si eṅomi Kristi. Okwu nke osebere ụwa. Biko Onyenwe anyị, meghee obi anyị ka anyị nụ okwu nke nwa gị. Onyenwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Otu onye ekpenta wee bịakwute Jesu daa n'ụkwụ ya na-arịọ ya sị, ọ bụrụ na ị chọrọ, ị pụrụ ime ka m dị ọcha. Jesu wee nwee obi ebere n'ahụ ya, setịpụ aka ya, bitu ya sị, achọrọ m ka ị dị ọcha, dịkwa ọcha. N'otu oge ahụ wee dị ya mma, o wee dị ọcha. Ma Jesu dọsiri ya aka na ntị ike, chụlaa ya ngwa ngwa. Mgbe ọ gwasịrị ya sị, lezie anya, agwakwala onye ọbụla maka ihe a, kama jee gosi onye ụkọchukwu onwe gị, tụkwa mma n'ihu Chineke maka ọgwụgwọ agwọrọ gị, dị ka Mosis nyere n'iwu, ka ọ bụrụ ndị mmadụ ihe akaebe na emela ka ị dị ọcha. Ma o siri ebe ahụ pụọ, malite ikwusasị ya, na-efesa okwu banyere ọgwụgwọ ya, nke mere na ọ dịkwara Jesu mfe ịba n'ime obodo n'ihu ọha mmadụ, kama ọ na-anọzi n'azụ obodo n'ebe mmadụ na-ebighị, ma ndị mmadụ si ebe niile na-abịakwute ya. Oziọma nke osebere ụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike ya. Tata ọ gbakajuru agbakaju. Tata anyị nwelu ihe anyị ga-eje eje na-agbasasị ụka. Tata Nigeria nwekwa bọọlụ.
na 3 o'clock. So the uche anyị dị ya. Tata ndị Igbo nwekwuru meeting. Tata enwekwuru Super Bowl. So tata ihe tata bụ erika. Tata ka Ndụbụisi bịakwuru ụka. So o gosi na Chineke nọ n'ọlụ ya. Thank God for Ndụbụisi ibe. Maka na onye amarọ ebe esi gbube. Maka mgbe ụfọdụ onye Chineke zọrọ, ụwa anya na-abụ second chance mgbe niile. Enwe ndị adị enwe second chance. Mana onye Chineke nyelu second chance, ya na-ekenekwa onye na ọ dịrị ofele. Ego adị egote ndụ. Ọ bụrụ na ego na-egote ndụ, Herbert Nwigwe ama anwụ. Ọ bụrụ na eji ego egote ndụ, Herbert Nwigwe ama anwụ. Maka na ọ ka enye Chukwu bribe ọ bụla enwere ike inye. Enwere ka ọ na-ama m onye bụ Herbert. Enwe ndị ọ gbalaghalị mbụ ihe m na-ekwu. Herbert Nwigwe bụ the CEO of Access Bank. Ọ bụrụ sọ na CEO of Access Bank, he bought up the Diamond Bank. And he died at a very young age of 57. By 57, even by 40, he was richer than life. So by 57, he doesn't drive in cars like us, except more from one point to another. He flies with private jet. Even in Nigeria, his private jet not a tarmac. In America, he drives with private jets from one small state to another. He doesn't go in public flights at 57. Mana nke a bụ nke mmadụ. Nke Chukwu bụ nke Chukwu. So n'ọnya ka anyị ji ayọ Chukwu amala mgbe niile ka Chukwu na-emela anyị ebele, na-echekwaba anyị, na-edu anyị. There is something that makes me come into your presence, my helper, my helper, oh, my helper, oh. There is something that makes me come into your presence, my helper. My helper, oh, my helper, oh. There is something that makes me come into your presence. We now, Jesus, you don't win, Father, let me go win now, Jesus, you don't win, I say, we now, Jesus, you don't win, I say you win again. Amen. If I don't quite goes illegal. Yeah, which is good. So
Chineke na-alụtala anyị aka ọ bịalụ n'ụdị ajụjụ in my own reflection. In your difficult moments, how do you relate with God? Or what do you relate with? In the challenges of your life, what do you do? For some people, how a challenge of their lives, they resort to God. For some people, how many challenges of their lives, they run away from God. In your own case, in where a huge challenge in your life, what do you resort to? Last week, I kọwalụ m ọfụma wee kọwaa na onye ọbụla n'ụwa a nwere nsogbu nke ya, mana kedu onye ị na-agbakwulu? Onye ka ị na-agbakwulu na nsogbu gị? Ka anyị bido n'ihe ọgụgụ nke mbụ. Enyego m unu nkụzi banyelu leprosy and the impact of leprosy. Ekpenta. Onye ekpenta for a normal Jew is a no-no. And onye ekpenta, o nwere physical concept, nwee religious concept. The religious concept of ekpenta, leprosy, bụ na ịbụ onye njọ Chineke jụrụ ajụ. Because they don't believe na mmadụ ga-anọkata akpụkpa na-atị ya n'arụ. Sores ejugharị ya niile. And so, for you to have that kind of illness means na enwere ihe ọjọọ imelu Chineke, Chineke na-eme gịnị? Na-achụgharị gị. And so part of it bụ na because na ịbụ onye njọ bulu nnukwu ọya ajụrụ ajụ, you have to be ostracized. You don't relate with no human being. Ị ga-anọ ọlụ onwe gị. And I think also na ị ga-anọ ọlụ onwe gị because you will live in a deserted place. And not only na ị ga-anọ in a deserted place, tupu ị pụta ebe ndị mmadụ na-aga, ị ga-ekelu mgbịrịmgba n'ukwu bell. Then ị na-eti, depart from me, for I am unclean. Then ị na-etizi mgbe ahụ, ọ bụ na ọnụ gị adị ejete aka, mgbịrịmgba ịnyazi n'ukwu ga na-eme gịnị? A na-akụ gbangam gbangam gbangam, nke nwa na-etizi, pụọnụ n'ebe m nọ na m adịrị ọcha. What a psychological defeat. Because you're a sinner. And then ngwa ahụ ị ga na-eti, ndị mmadụ nọzi n'akụkụ a na-eme gịnị? A na-agba ọsọ. Can you imagine where you are coming? Ndị mmadụ na-eme gịnị? Na-agba ọsọ from you, instead of people coming to you. Because one of the basics and beauty of life is community, relationship. I was reading some article wherefore that even the growth of children, nwatakịrị na-agụ sọọsọ akwụkwọ mana onwe ha human relationship nwere problem. And so human relationship makes complete life, knowledge, human relationship, everything makes you whole. And not like eji ekwu asị gị, all works and no play. And all play, okay? And I think it can go side by side, depending. Yeah. Etu akanda si nodo, they were totally rejected by the society. Mana ibiaza n'oziọma agwa anyị na the only person who can never reject you is one person, and that is God. Onye ekpenta furu Jesu, si ya, Jesu nwa David, melu mebele. Remember, o kwesịrị ịpụta ebe mmadụ nọ. Mana ọ fụrụ Jesu, something in him told him that this is the only human being who can accept me. It's only God who can accept you the way you are, who can understand you the way you are. And notice Rambwa Hozugbo, akwụkwọ nsọ si anyị, Jesu setịpụ aka. And I want you to look into that gesture. This is a person nobody can come close to. But the only person when he came at Yaka bụ onye? Jesu.
o setịpụ aka sị, ọ bụgodị na ụwa niile jụrụ gị ajụ, I will never abandon you. I will never reject you. Ọ bụgodị na ndị mmadụ nwere wrong impression about you, I don't have wrong impression about you. You are still my child. I'll say, I want you to be well. Be well. And he became well. In our lives, I will different challenges, different leprosies. And this leprosy need detach from people. There are so many people, for some reasons, find fault in themselves. They're so depressed. They're so depressed that they reject themselves. There are some people, interpretation human beings see against their lives. They started misunderstanding who they are. And they felt they are lepers. They withdrew themselves from people. I did a counseling for some group here. And I discovered now so many people, like on one situation, one scenario presented. A young man, just mission, nata. By the time on nata, life yanine turned upside down. Unye started doing something else apart from their relationship and marriage. Ego save after suffering was squandered. And apart from negate the squandered, Onata, his house was totally upside down. And he was trying to deal with it. But he found it so difficult to handle. What did he do? He started drinking. Then from drinking, he started giving away. He know well. They fall for. He started giving them away. He was not finding meaning with life anymore. By the time you know it, he ended up committing suicide. In as much as suicide on its own has its own demon, I agree. And in as much as suicide is also a different challenge, I agree. But I also believe na obona this young man will some good religious backing. Probably he could have understood life differently. Probably. So many of us are facing different leprosies. Family leprosy, children leprosy, work leprosy, personal leprosy. The question is, kedu can you say face these challenges? Do we take them to ourselves and destroy ourselves? Or do we take them to God? God remains the supreme. My helper, he is my helper. Kaka Chineke jigidesi anyị n'ike. Ka anyị na-agbakwutie n'ọnọdụ ndụ anyị niile site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. N'otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, eme ihe eme. Ya na nna bụ otu ihe, ihe a ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe nsọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ
ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enyi ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ma tụọ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị iji welu sọpụrụ gị, iji wee nye gị ofufe maka ihe ọma niile nke ị na-eme na ndụ anyị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Ka arụnatazie n'isi a na-arụnye Chineke bụ m n'obi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
ụmụnna m, ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Dị nwenụ, anyị na-arịọ ọkụ onyinye anyị na-ehunyere gị, wụcha anyị, mekwa ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị na-eme uche gị rue n'ọnwụ, iji nweta ụgwọ na Kristi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi eno. Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị ndị mere uche gị nọ wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị, osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo dị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ndị m na Kristi na-enu n'ụwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya ịyọ. Dị nwenụ, inyela anyị nri ọma nke eluigwe, biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke a na-enye ezigbo ndụ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu. Second collection. Because the announcement will go simultaneously with the second collection today. Inaturu Chineke mma.
sorry, in the choir, please. Can we come or say so? Parish announcements. We have an exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. Come, let us adore him. We need volunteers to participate and to lead prayers in English. Please join us for the anniversary Mass of the transfer of the relic of Saint Fortunata. Today is Sunday. I think they did it already. The Mass will be at 12. Yeah, they did that already. Our Igbo community, in collaboration with other African communities, invite you all to the annual celebration of the flight of the Holy Family into Egypt, Sunday, February 25th, here at St. Fortunata Church at 1:30 p.m. The main celebrant will be the Most Reverend Bishop Witold Reswiski, which will help me out with that. We hope you can join us. Please support Salve Regina Catholic Academy's raffle fundraiser. Tickets are on sale at the rectory at $20. For further information, see the bulletin. Valentine's Day is approaching. We have religious items for sale at affordable prices. Please stop by our display window and see what's for sale. Thank you very much for your support. Kindly, we request that after the conclusion of the Mass, you exit in silence, as we are in the house of God and should refrain from speaking loudly. Thank you for your cooperation and support. All quite the same thing I know who came when they can be. Today, second Sunday of the month. Bikon didn't aputani quickly for 1 minute. Diana Rangozino. The choir, please. Naturu Chineke mama onye wani. Ani naturu Chineke mama onye wani. Ani naturu Chineke. Aga maturu Chineke. Enyemaka anyị dị n'afa dị nwenụ osebruwa n'ụlọ anyị osebruwa nọnyela ụnụ Chineke onye fụrụ anyị n'anya nene ụmụ odibo gị ka ha gbagota n'ọlta nke gị dị asọ iji welu nye gị ofufe iji welu okene gị maka nnukwu ọlụ nke bụ nna nke inyere ha eze nke ebube amewelukwa ha niile n'ofu na-erunye n'ọba aka gị wee na-ayọ ka gị bụ Chineke jigidesie ha ike ihe ọbụla bụ ihe ha na-ayọ gị bụ Chineke na ndụ ha n'ụwa anyị na-ayọ ka ime jupụtara ha ndị na-anọ ya nye ha ọgwụgwọ nsọ ndị nọ na nsogbu bịa zute ha ndị na-achọkwa n'ụzọ ndụ n'ụwa ga-esi wee tọ ha ụtọ bịa gosi ha ụzọ makalicha anụ mee ka ha nwekwa n'ike na-alụ ọlụ nke bụ nna n'ezinụlọ ha dị iche iche anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị ka Chukwu jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. I have a reason to praise the Lord in my life. In my life. Praise the Lord in my life. I have a reason to praise the Lord. Just like we announced, our flight is coming up in Sunday after next. So I can make preparations. So the committee can we prepare our children, the choir, and other groups. So we are going to arrange with the parish
Kenya basement on Saturday, this Saturday by 1 p.m. Please, we are asking parents. We are going to reach out to parents. Umuaka ndị bịara anyị practice here with us. Wunde perform during that day. That day, then we see some children who are interested but are not at the practice. So Saturday, 1 p.m. here, both the choir director, because we can use that opportunity, use the basement to do our practice, and then one more the Saturday Gabion. So because we will, I will remind everybody. We will remind everybody about that. So also about the flight. Uno ahola na contribute to ego because enwonye no here na contribute through our regular donations. Because pledge. Our financial secretary is dear Tony Obasi. Please go to him. Go to him now and make your donations, and we will publish it. Today we'll condolence visit to our member. So immediately, Father Nyecharangozi, we leave the church quietly. Onya will head way to here. I probably should the address na our platform, so you can follow the rest of the people. Can we get here there as quickly as possible? Makata kwa meeting the Igbo organization, like Father said earlier. And when you have a bad day here today, as Igbo. Amen. Amen. So, because lest we forget, follow, as we agreed in a meeting, a short meeting last Sunday, I gave donations, condolence donations. Na our two members happened the last time. So that donation, because of time, I again may flee today, but we will open it up on the platform later today, so that we know like there to make the donation. So next Sunday we'll be able to conclude on that. Ndewoni, otorijesu. And anniversaries today. Any anniversaries? Any first worshippers here with us today? Anybody worshiping with us for the first time? Otodrijeso. Just briefly, parents biko mopụta na ụmụ na Saturday enyi diliarinne maka etu aka ha ga-esi wee na-amụta ihe a na-eme. Then they will also participate for the bishop. They will demonstrate for the bishop. So don't keep them at home. Bring them out on Saturday, 1:30. Okay? 1 o'clock. Okay, Bikon, all the very vital. That is very vital. And I'll kick one for funeral yaga na March 2nd. March 2nd. Kaipulia Nobi. Nobi Igbo. Mass gadi Nobi Igbo. Jewing gadi Nobi Igbo. Ihe niile bụ Nobi Igbo ka a ga-eme ya. Everything. Onye nwe anyị na onye lụdọ.
gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-aba n'obisa gwụsịgo. Sọ gị bụ onye mere Chineke nna lebekwara anya. Chukwu mekwela ka ụwa merie mụ. Sọ gị bụ onye mere Chineke lebekwara anya. Chukwu mekwela ka ụwa merie mụ. Abụ m dara mgbada ọnụ. Were mmụọ nsọ gị balite ọnịnụ.